Nụrụ nkene. Chai, ọkụ obere ife. Ewo. Hey, ọkụ obere ife. Bịa gee ntị. Ọ bụrụ na ị bụrụ nwaanyị, ị ma ka esi esi nri, gaa baa chapleti gị na mmiri. Gaa baa chapleti gị na mmiri kposi ekpere ike ka ị mụta ka esi esi nri. Maka na ọ bụ sọ naanị ara na ukwu gị ka ị ga-eji enweta nwoke these days. Mụta ka esi esi nri. Mara ka esi esi nri, ọ dị very important. Maka na mma na-ara gị oge ọbụla, mbụrụ husband, mma na-ara gị oge ọbụla, but nga na-eri nri oge ọbụla. Maka na ụmụ these days, ife pasta ziri kịta na-abụ i behave like amami m ga-akpụzi ya agbọ. Onye chọrọ ka amụta na mụta ka esi esi nri, ka kwuru nne ya, ka kwuru ngara mma ya, ka a gụziere ya ka esi esi nri, ka ọ mụta ka esi esi nri. Chefuzie nọ ịmụta ka esi esi nri, gaa be di, ejiri nke a jide di gị. Ọ bụ sọ naanị ife a na-emelelu bed ka ejighị your husband. Uplift your elephant umbrella this 2024. Ojinta asa ahụ mara onwe ya. Ọ bụ sọ naanị ịkpọ amụ n'ọnụ kụrụ ka pasta. Asị m ọ bụ sọ naanị ịkpọ amụ n'ọnụ, mụta ka esi esi nri. Ọ dị very important. Ị gazi ebe di, at least di ga-ejiri nke a nweta gị. Di ga-ejiri nke a na-aghọta gị. Ịghọtago? Ife na ngwa gị na mpa gị na mma gị ama ngwa gị ya. Mpa gị na mma gị ama ngwa gị ya. Achọrọ m itere gị azụ na. You see all these young girls these days, ịma na fad is so lazy. Fad is so lazy. Social media have taught so many of them so many negative things. Most of you calm down, pay attention, what something. Enwezi mamo amamo ọdịdị bi nke anụ a. Mgbata ka esi esi di ọ ga-enyere gị aka. Ị gaa be di gị na ụmụnne ya ejiri nke a na-eprezi gị. Pụta ọ bụrụ ma ka esi esi nri, ahụrụ nke ahụ aka wee na-eme gị intimidate. At least ife ọga gaa na ebe ọ na-azụ afịa, ebe ọ na-arụ ọrụ, ya jiri gị n'eko. Enwe ka ndị French si wee si ya na ya bịa ka ha rie nri outside. Ya sịfa na nwunye na-esi ezigbo ofe ọha, ofe onubi, na ha bịa bee ka ha rie. Ịghọtago? Unu ga-agba mbọ kwunu mụta ka esi esigoro nri first as nwaanyị chọrọ ịga be di echi. Esi m ịma na eche ịlụ di. But ibu n'obi na echi na ya alụ di as nwaanyị. Mụta ka esi esi nri ọfụma. Maka na di gị aha chọrọ ịnụ gị, aga na-ara gị oge ọbụla. Ọ na-akpụzi na amụ n'ọnụ. It will not help this matter. Mụta ka esi esi nri, ọ ga-enyere gị aka. Daalụnụ.